anụ solu nwa enwe ọmaji aka. Ụgbọ ndị ntụ onye melive iyi na-atụla amụma egwu egwuwara atụ afọ obulu ụzọ ka eduwe nwa ọgaranya ka ọ naba. Ugwudo ndịdado efi na-enwere ọdụdụ chie na-achụle ejiji mmiri ama evi n'anya. Ọkụkọ rapụ kwọm kwọm o welụzie aga ịzụọ ụmụ ya. Agwọ sị na ife ya jiri o wee nwe ụkwụ na aka bụ maka na ọ bụ na ụkwụ ya etinyere ya n'okwu aka etinye ya n'okwu. Anụ gba aja ọsọ agba anya aja egbe. Ikenye nwe ọjị ndụ bụla apali onye ile ekwolu. Anụ ejikwa ozu na-agụ ma ịyaba edere. Ọkwọdụ ike a na-afọlụ mbụlụ na ụkpa akịdị ama oke. Ụkwụ na-aga walawala anya na-aga walawala na-esie. Onye kwele ife otu kwuru ọ na-agboo. Onye na-amara n'ụwa jebe n'ụgbọ ọkwe. Onye ma echi dibịa na-agwọ otolo ọ debele ike na-ebe. Ọkwa enu ntụrụ wetalụ dibịa ogbu ebunu. O rubulu awụlụ isi aba anya ọfịa. Abụrọ m iko na-ejebe ụdụ nye nka nselụ amarụ na ọ bụ ego. Ogbenye na-anọ ka arụ adịrị ya. Eke etie anya m avụ ntị ọchụ ọkụkọ nwe ada. Onye kwue na ife sọrọ ụsọ okwue ka o si asọ. Achụkata nwaanyị achụbịa n'ụlọ ọma. Eju na akpụlụ ọkpụlụ ikilikie ọnwụ amadike. Okilikili bụ ije agwọ. Nkịta si onye nya atụrụ ọcha wechighalie gị maka na ntukwu amalụ gị arụ.